Ụmụ nwoke chachacha kwenu. Abịago m ọzọ tata ọnụ maka ose adị nke tata bụ maka iji kenee oyo gị. O nwere ike wuru nwunye gị ma ọ bụrụ enyi gị nwaanyị, ma ọ bụrụ ha na o mere gị ihe tọrọ gị obi ụtọ. Cheta na everything abụrụ too much expensive. Ọ bụrụ oge ọbụla ịgbajewe na shawama na barbecue. Oge ụfọdụ were ụmụ okwu dị aṅaa karịa oyo gị, ọmụlịa ọsọ ya rikpọọ ife a na-eme na-adaba. Now, aga m adrọpụrụ unu new lines today. Watch and learn. And remember, ana m eme ya 2 times. Let's go. Ị chọghị ikene oyo gị, bịakete ya nso isi ya, mmasị m, ekere ụwa abụọ, ọ bụ nke mụ na gị. N'ụwa m ọzọ, ọ ga-abụkwa mụ na gị. Mmasị m, ihe ọbụla ị na-eme na-atọ m ụtọ nke ukwuu. Ị hụrụ ya na rara ahụ. Ị ga-aghara ya like this, ịghọtago? Ọmụlịa hapụzie ihe na-eme. That woman will surprise you, believe you me. Cheta na sọnsọ ihe ọma ị ga-emere m bụ follow my page. Follow onu page m. Ebidobe master class nke nji asị gị bịa kwụọ m ụgwọ. I am doing this for you absolutely free, na-anaghị ego ọbụla. Encouragement ị ga-enye m gịnị? Click and like, share ya posta, follow onu my page. Maka na asị na aka nri kwụ aka ekpe aka ekpe kwụ aka nri. Onye ahụrụ taa sị hụ ya echi. Ụbọchị nta ka chọọ na owere nchi. Biko inwe testimony drop ọrụ m ya na comment section. Ka ọ dị.